nwere content unu na-create ihe unu na-eme unu defend ya dibia unu ejenala ego unu at the end of the month. Bobi wee kenekwa m unu bụ ndị ọma na-ege m ntị asị m onye bili bịa bili. Yes, awụchiena m awụchigo m. Asị m ka m kwuke n'okwu maka ọ dị still arrest anụ nwa na-aga on because asị m ka m commend Gọvanọ Soludo. Gọvanọ Soludo ya adị o. Gọvanọ Soludo ya ebika nka ya achị first turn ochia second turn ochia third turn in Jesus name, amen. Ka ndị na-asị gị na ị na-ebute ọgba aghara na ị na-achọ itisa n'Igbo na ị na-eme nke ọma eme nke ọzọ datụ na ị na-achọ ibute ọgụ between tradition and gịnị wee jụọ ha biko nọ agwọmọgwụ ọ bụ omenala Igbo. Agwọmọgwụ ka esi enye ụmụazị ọgwụ ka ha weje na-atọlụ ndị mmadụ gwa ha na nwere ihe na-eme na onye chaje tọlụ ọ bịa wetara ndị dibịa Thanksgiving ọ bụ ezigbo ihe. Since Soludo bido this crackdown of native doctors na Igbo, have you not, at least ngwa no on social media, have you not breathed a little sign of relief? Maybe a little sign of relief. Mgbolo na ka efu ebe asị gị na-abịa abịa gbawa bulu mmadụ. Mgbolo na ka efu go moto na-agba n'ụzọ abịa asị gị na-atọlụ mmadụ. Mana kemgbe last year atọgidelu mmadụ from January till January this year. From January 2024 atọgidelu mmadụ till January 2025. Just because na Soludo wepụtara ha anya this 1 week keta ebido massive crackdown on them. There's a sign of relief everywhere. Can't you see that na aka these people dị chana ihe na-eme? Can't you see kedu onye na-agwọlụ ha ọgwụ ọjọọ ahụ? Ebe mmadụ ya apụta ofu ihe aka ya obi nwatakịrị ya welu ngwele dị ndụ n'ọnụ n'ụyọ ọba ya na-arụ onwe osi na onwere oke ite so nwu ya uchida muru ala ahụ ọbazi ọ na-eme ihe na-akpazi ike. Can't you see that na Soludo is doing the right thing, at least if not for anything, for the sake of the unborn generation coming up? Can't you see that ụmụazị 17-15 years anụ na bazi social media sị gị na na-atụ ọlụ na ọ bụrụ ọlụ ka ha na-atụ na ụmụazị a na-agwọ ọgwụ eji amabulu mmadụ bezon ntọlụ? Anyị si na Soludo ya adị ma ndị na-asị ka eti ya na chọọchị na-eme ndị. Don't you know na chọọchị nwere their own organization? Church nwere Christian Association of Nigeria kan. Ndị Catholic na report na Rome. Everybody, church has been strategized and well arranged. Gwa m ihe union ndị dibịa na-agwọ kita nwe na-agwọ ibobo na-agwọ ewele mepụtago. The highest in each and every one of them bụ ịlụ hotel. The same hotel ahụ ha na-eje edina nwunye mmadụ. The same hotel ahụ some of them ji eme kidnapping bunker. The same hotel ahụ megin ha ji ala ụmụazị under age 15-16 years abịa na lodge na hotel. The same hotel ka o nwere ihe mmadụ na-alụ ịpụta ịkwa ụgwọ hotel na ọ dị for 1 month. That's the only thing ha na-alụ. None of them have built school. Mana church nwe school. None of them have built roads. Mana church na-alụ road, na-alụ kilometers. None of them na-empower youth. So say pụta nye gị itu afa na party nye gị 50,000, 100,000. None of them na-empower youth. How many dibia na this December galaga that empower the youth apart from Christians? How many dibia can be able to come out na ha kwado their villagers na their villagers na nka? How many of you can be able to come out with proud sin again me? No, this dibia make from nothing to something able today. Can you come out boldly n'ihu Soludo, n'ihu your family members? Yes, indeed, nije na nke akwa we make he today. Na mo buga so na akwa baro. Mana based on 1 or 2. How many of you na-eme ya from ikwa bara ayi gote bara ọzọ if not oshi kidnapping eto ọlụ na gịnị me ibu ngwongwa ibu ahụike unu na-alụ? What other legit thing are you guys doing? Dibia na-akwado ụmụazị jeme gịnị jeje na-egwu mmadụ oshi na social media bizon eto ọlụ esi m na ya bụ ezigbo ihe. Have you ever asked yourself, why does your father live long? Why does our forefathers lived long? Based on eziokwu na ndụ ha bilo ogologo ndụ na harụ isi ike. Ifu mmadụ at age of 120 ọ ka na-agasi ike. If you don't ask questions, onye kpala aka na mgbọsị aka mmụọ mmiri pụta
si na n'ihe ojikwa na-akwado ụmụazị bụ na ka ha jee mee ihe ndị ọcha mere nna nna anyị. Mmụọ mmiri nke anyarị anụnwa edom na ọ nara anụ ihe mgbe ha ji eje bulu efi toye na Lagos Bar Beach. Edom na ọ nara anụ ya ọ bụrụ na ọ nwale ya nwe again Lagos State gọọmenti akpụli ya o ji gbaa ọsọ nataba. Unu think na ọya ya rọbish unu na-eme na Igbo anyị beach ndị ọcha ndị Yoruba ji anala ego ka unu chọọ eje mebili ha despite the fact na ndị be ha na-achụ aja, ndị be ha na-achụkwa aja, but they are not corrupting the water system ha. They are not spoiling it. O nke unu ka ya bụ unu fụzia mmiri na-ehu ehu eje kechicha ya akwa red na ya ka asụ na ọsọsọ nwa nwe mmiri ha. Ụzọ mmiri anaghị na kwesịrị iche eche na Igbo anyị echikpogo because somebody somewhere na drop aja there, somebody somewhere believe na ndị nna nna ha na chie si isi ebe ahụ wee gafe. Ichefuza na mmiri ahụ bụ mmiri mama gị, mama mụta papa gị nwụrụ mgbe ha dị ndụ wee mụta mpa gị wee ṅụọ ya wee mụta gị before ihe development abịawazi. People started building boreholes to make things easier for the life of people. Ichefuza na a lot of us na-aga ije n'ụkwụ gaa ya 30 minutes 40 something minutes ka e wee jee ebe a na-echute mmiri, gaa ya 2 times a day tupu ị gaba akwụkwọ n'ụtụtụ. Ịbatakwa ehifie ị gaa ya 3 times tupu uche ya na-eji. Then afọ ya as nothing because na igwe bụ ike ebe then a na-adacha 7 8 10 a na-aga ya. People were happy. Mana kita azụ ụmụazị pụta na-aghachikọ. Soludo, thank you for cracking down on these people na-eme ihe niile. Mandị na makfọ igekwa na ndị anụnwa na-asị gị na chọọchị na ndị onwe onye ọbụla sị gị na mmadụ bụ fake pastor, let him go and bring the person proof na onye ahụ bụ fake pastor. Let him go and bring proof. Ịpụta na-asị na mụnwa for example na ọmụnwa bụ fake pastor, come and bring your proof. Stop writing on social media. Bring your proof. Present here to the government. Have your problem. The only thing government gwara unu nna ese na ha nwa na alụ nka. Come and explain why is it so. Bịa explain ihe 1 + 1 ji wee bụrụ 2. Bịa explain ihe ya bụ x plus nke a minus y ka o ji wee bụrụ z. Come and explain. Unu na-agba ọsọ. Simple question that needs simple answer. Still onye ọbụla ana-agba. I'm so disappointed at so many bloggers. So many of them. Time educator gosi na a lot of them are under payrolls of native doctors. That is why none of them will come out and commend in. Now suspect a lot of them will work it. I'm suspecting a lot of them will work it. So disappointed. So disappointed. And even more disappointing to the people who questioning they stand for truth. It will use that platform again now advocate for the arrest of another dibia because you don't like that person. While your own member bishop you don't want to talk about it. You will use your platform now advocate for the arrest of another dibia. So shameful. All of you are corrupt from beginning to end. No exception this time around. No exception this time around. All of you are corrupt from beginning to end. As a content creator, that is why till tomorrow I will forever respect Ogbu if I go talk. Executive, One-on-One, Lord Zeus, Okulora. There are a lot of people that are making impact in our nearby. Which if they have the platform, if they have the capacity, they can do more. And all this nonsense and na group, so no Eastern content creators. Very disappointed at all of you. Very, very disappointed. One content you create. You know, defend the Adibu, generally good at the end of the month. Defend the Chadibu, generally good end of the month. That is why a lot of you do able bad news. Snap, Aquapatago, Aquapatago, Kede born or today. Hele me na ihe anaghị na-achọ bụ 1 week akwakana na prison. 1 week onwe bụ onye no n'ime none of you have smell 30 kilometers to ebe akwa no. None of you smell go ya. Unu ejere dị so close to that place safe.
ọsọ unu na-agbagharị kịta akwapụta ka unu jeje present ihe onwe unu gosi ya videos unu mego mgbe ọnụ awụrụ 500 300 enwechikwa unu ka esi enwechi. God will so disappoint all of you. Akwa unu niile kwụba aka unu ọtọ, the earlier the better. Ọ dịnụ.